Adama, there's a wine letter, you will leave a letter, you will leave a I'm never going to go number. If I don't mean, I don't know. When you to Lada, the simple yes, you go, if you're not when I call, I just see the I just see the I can't see I can't see when I don't believe everyone. That's our preference. Oh my
ọba ọdún ekele ebe ya na kene ti eze ọmọ ọba bụ ọba ọba bụ nwanyị onye ọba asa ọnụ ka nne mama ya anya were ọba zie onye na-achọ obodo ọ na-aga ebu nwanne onye ya adịrị mma esi n'ala obodo isi iwe eluigwe ga-alụ omume ekele gị na mmadụ agbaka ụgba anyị nwere ekwuru nwa ewere ekwuru nwa omekwukwuru ọgbọ ya ugwu nwanne ugwu na-epe mpe ọ na-epe mpe a na-ekwuru mmadụ na nkịtị a na-ekwuru
That way, one of those is shit. Go watch us is shaking at the cash. William Dantas. Baby dog. Baby is I'm not